Igbo ekele m no ndị be anyị ya sị m ya dịrị unu mma ka eshiri onye ya zere ọnwa dị unu Rosemary na-ekwu. Ndewo no, aha m bụ Dr. Rosemary Anyanwụ, awụ m pharmacist ya ndị na-ahụ maka mkpụrụ ọgwụ. Ebikwere na US mi na di m na ụmụaka m anọ. Ya bụ ụmụnne m abịa ka m kọwarụ na ihe ọma dị egwu Chineke mere m site n'ịzụ ahịa n'igwe okwu nakwa iji kọmputa na-azụ ahịa. Onye ọma na-ege m ntị, ahụrụ m onyonyo dị etu a na ngwụcha afọ 2024 wee na-asị ihe a bụkwa ndị amansi na ha bịaba iri ego mma na ndị ahụ scammers. Nchekwe na ha wụ scammers mana emecha mfụ na ọwa eziokwu. O nwekwara ike ifuru dị onyonyo a mana ị na-ajụ onwe gị si na ndị a na-ekwu ihe a ha wụ eziokwu na ọ bụrụ eziokwu na ha na-asị asị. Otu a ka m si wee chekwe wee ruo mgbe m chọpụtara ka eziokwu. A sị na onye nọ mkpọkọrọ ndụ makwa ebe ọ chalara. Ya bụ ụmụnne m, asị m ya dịrị onye ọbụla mma. Ihe m bịara ịkọwatụ na otu Chineke si wee gbanwee ndụ. Ya bụ ọ na-echa m ihe ahụ wee sị mba ka m lenye anya gbado anya mara ma ọ bụ eziokwu. Ya wa na-akpụ ya digital business. Kedu ihe mere m ji bido ebe a? Ụfọdụ na-ajụ m n'iwu pharmacist na-eri ezigbo ego, kedu ihe iji banye na digital business? Ụmụnne m, ebe m na-aga ọrụ na-agba 120 miles. Ha ajụzie m kedu ihe mere ị na-achọ ha ọrụ ebe dị nso ebe ibi? Ka m gwa gị eziokwu, ebe Southern California ebe anyị bi arụkasara School of Pharmacists ya ejuru eju bara. Arụọla m ọrụ dịka pharmacist kemgbe afọ 14. O weziokwu ịma na-ege nwa otu esi rụkasịcha ya enwekwa n'ọrụ na-apụtakwana iji wee nye aka machizie wit ndị na-apụta graduate dịka ndị pharmacist. Ya bụ m na-enwetazi ọrụ ebe a ego a na-akwụzi ọ dị ala too much, and onye kpọ ụmụ na efugonu a ga-akwụ babysitter kwụ elu kwụ ala. Ndị ụmụaka m na-aga college anyị na-akwụrụ ha out of pocket. Ya bụ ụmụnne m, bịa n'ezi anya i wee fụzie na ezinụlọ adịghị ka esi wee chọọ ya. Na mbụ na abụ m na-aga ọrụ adị m afụ ụmụaka m anya, asị akpọ parent teacher meeting mmadụ ebe ahụ di m adị m afụ ya anya na-agba 120 ma na-arụ night shift, na-alata ụra na-atụ m n'ụzọ nke iwere m wee banye accident ruru 8 nke gara iwere ndụ m wee kelee Chineke obi sabi n'igwe. Mana ayọ m Chineke kpe ya ekpe si Chineke biko gwara m ihe m ga-eme ka m wee nwee ike gara n'ịdaba n'ọnwụnwa nke ịnwụ n'okporo ụzọ ama akpara ozu m ebe a wee laa Naịjirịa. Ya ma ụmụnne m, mgbe m ji wee chọwazie n'ọnlaịn wee nweta ihe a na-akpọ iji igwe okwu wee na-azụ ahịa ma ọ bụ iji kọmputa na-azụ, a na-akpọ ya digital business. Digital business a na-ekwu okwu ya nwa nke were love ngasị ha ndewo mụlọ nne m onyonyo na like ineba. So digital business a na-agwa ụmụnne m ọkwa ya bụ ihe ebe ego dị kịta. Onwekwara ihe ọzọ anyị na-eme na-abụghị ile kọmpani nwere product anyị nwa abụrụzie ndị na-akọnekt ndị na-achọkwa biznes otu isi na-achọ wee tikọta ha ọnụ wee na-akwụ anyị huge bonus na commission. Ihe anyị na-eme bụ a na-eme ha na-akpọ automated system nke anyị ga-enyere gị aka seti ka anyị nwechara training platform wee step by step ihe niile etu esi azụ ahịa. Ịma na oge agaala mgbe mmadụ na-abịa na-azụ ahịa bịa nwee product ị ga-akpọsa na garaji ga-eme gị na-ere onwe ọzọ na-eme ụdị biznes ahụ. Ya na biznes anyị nwekwara ndị na-ere naanị product, nwekwara ndị na-emekwe offer the services. Anyị nwere chuzuru ozi ndị na-eme maka services n'ihi na ọtụtụ ndị mmadụ na-achọ ihe ha ga-eme. A na-arụ ọrụ Amerịka ruru ikwikwere, ọtụtụ anwụrụ ebe a na-arụ ọrụ nwee ụdị nri ahụ dị iche iche n'ihi stress akarịala. Ebe a na-asị ka akwụọ bil mbịa chekichasị na bil a na-akwụkwa na ọma bi ebi. Mgbe ọbụla ọ sọrọ gị ga na-akwụ bil, mana ihe a ga-ajụzi bụ ocha ka mmadụ ga na-arụ na-akwụ bil wee nwụọ. Ọ ga-enwe ihe ọzọ a ga-eme iji mee ka ihe a wee dị mma. Ekelere m obi sani n'igwe onye mere ka m nwee uche wee mara na mgbe m hụrụ adị ahụ onye ugbo anyị na-ekwu otu isi na-afụ nkịta mara na ọ wee eziokwu n'eziokwu ihe ahụ ga-agbanwe ndụ m. Eledị m anya n'azụ mkpecha ekpere wee sị Chineke ihe a bụ ihe chọrọ ka m mee, m wee klik ya wee nke mgbe ahụ Chineke agbanwere ndụ m. Ya bụ ụmụnne m, asị m ka m bịa kọtụrụ na asị na agwa ofu onye hụrụ wee ke unu wee gbado anya anyị ghara ịnụ na-arụ chụrụ ọrụ akpa chụrụ ọrụ adọ. Mgbe m bidoro biznes a m na-arụ ọrụ atọ enweghị m adịbeghị ụra awa 4 n'otu ụbọchị. Na-ajụzi onwe m kedu ihe dị ihe nka na dis biznes a m na-agwa gị na ọfịa akwa na-arụ iwepụtara ya awa 2 ị ga na-arụ nwunye ya maka na ịbịa ga cheki wee ole product m na-ere ole ihe m ga-eme ihe niile ahazichara ya ma dowere gị ịbatazi ọ dị ka franchise zụrụzie ya. Anyị akụziere gị site na otu esi esisara social media wee na-agbasisi ozi a na-akpọ ya digital marketing franchise. Ya bụ na kọmpani anyị na ya partner ha na-akwụ ezigbo ụgwọ. M na-agwa gị ịkwụ ụgwọ that is ego ha na-akpa ahụ ebe a ọ na-akụ aka ntị.
mkpọpụta cheki ịgba ndị YouTube adịghị ekwe ka a na-ekpopụta cheki. Ọ mkpọpụta cheki ị ga-asị nwanne m kere ebe ị wetara cheki ndị a. And anyị nwere nke a na-akpọ legacy milestone, nke bụ na ewere oge ị ga-eru. Ụfọdụ na-eri na afọ 3, ụfọdụ eri afọ 4 na 5. irute ebe ahụ nwanne m aga na-akwụzi gị ụgwọ ọnwa niile wee ruo mgbe onye ahụ ga-anwụ, nke ị ga-ewerekwe hafe ụmụ gị n'aka. Ana ụmụ gị ha ga-ahafie n'aka, ọ bụrụkwa na ụmụ gị ha ga-emekwe biznes bifo a na-enye ha ọkwa n'ihi na ịzụọla ahịa wee kwado ha werezie legacy milestone nyefezi ụmụ gị n'aka. Ụmụ gị ga na-erizi ọ bụrụkwa na ha emeghozi biznes. And iruo legacy ahụ ọgwa m ka dị ndụ aga na-akwụzi gị na-akwụ gị, ọ na-eruchekwa ebe 80,000. Achọghị m ịkpụ ya na beta na dọla site na $5,000 wee ruo 80,000 na ụmụnne m ka a na-agba gị kọmpanị a ga na-enye onye ahụ wee ruo mgbe ọ ga-anwụ ọnwa niile. Onye hụrụ di ihe nke nwa bụ pharmacist certificate ma nyefe nwe ụmụaka m n'aka, mana nke nke ga-enyefe at least ọ ga-anọ n'aha gị iwe nyefee ụmụaka gị n'aka. Nke tọkasịchara n'ime biznes ha bụ ihe dị aha ga-edetu tax dị adị. Ịbụrụkwa onye ga-azụ nwa ahịa bụzi kwestion ga-ajụ, ị ga na-ajụ ya n'obi gị sị ka m zaa gị kịta. Ọ bụrụ na iwu onye ruru afọ 18 ị ga-azụ nwa ahịa, ị na-edighị ịma anya kọmputa tupu mba training emecha ya ihe do anya dịrịzi ime. Ị ga-enwe access to 24 hours a day 7 days a week training anya ahụ na-emeri otu o ji wee sọ gị. Mụọ bụ mentor ga-abụ mentor gị, bụrụkwa coach gị. And si na biznes ya fọt ọtụtụ ihe ka Chukwu mere m na biznes ya. Abụrụgo m global certified coach kịta, ya m na-ementọ imetọla m ndị nọ na Nigeria, mentọ ndị na-akụzi ndị nọ na US, na-akụzi ndị nọ na Canada, ọtụtụ mba dị iche iche, n'ihi na biznes anyị wezuru mbọ ọnụ. Site na amara Chineke aghọgo m global certified coach, onye na-agbazizi ndị ọzọ wee na-egosi ka eji azụ ahịa. Ihe uru nọ n'ime ịzụ ahịa karịrị akarị. Ejile m ịzụ ahịa wee kwụchaa ụgwọ kredit kaadị m. Ụmụnne m ihe m nwetara n'ime biznes abụrụ ihe a na-enye, emego m unlock 5-figure income maka onwe m na ezinụlọ m. Ya bụ ihe na n'ime agụ ere. Ọ bụrụ na iwe onye nọ ebe a na-ege m ntị na ahụ agwụla gị ebe ị na-arụ ọrụ, iberi m arụ ọrụ 2, arụ ọrụ 4, ị nweghị ohere gị ezinụlọ gị. Di m na ọrụ ya na-akpị ya akpa, di m afụ ya anya, so m wee sị onwe m na m ga-achọ ihe ọzọ m ga-eme. And ekere na Obisaba Igwe otu ochi mee ka m nwee ike ibido biznes ya nke gbanwere ọnọdụ m. Ụmụnne m na-arụzi from ụlọ, ndị enyi m hụ m taa ha si ị gaghị ọrụ, si ha na m arụzi otu ahụ. Esile m ọrụ 3 na-arụzi naanị part time. Ya bụ ọ bụrụ ma gị wawe onye chọrọ ịnọ n'ụlọ gị na-ekpeta ezigbo ego a na-afụ anya, ọ bụrụ ego nke a na-agụ agụ ndị nke a na clock in na clock out. Ọ bụrụ na iwe nọ n'ụlọ gị chọọ inweta ezigbo ego a na-akpọ afa, nke wego afụta ya ma na mmadụ gara ọgaranya, mana ego clock in na clock out abụrụ ego. Ọ bụrụ ma ụdị ha na-agụ gị agụ, bịawa na ụzọ dị ya nwanne gị. Ọya ka m ji mee n'Igbo ka ị mara na nwa afọ Igbo na mabeghị ebe ị ghọrọ mmadụ. M ga-abụ mentọ gị, m ga-abụ coach gị, maka na abụgo m coach kịta si na amara Chineke. Lee n'otu afọ m zụrụ biznes aghọgo m global certified coach, nke a na-emepekwa ọnụ ụzọ maka ịkwụ m ụgwọ karịkwa otu m na-en before. Ya biznes ime invest ofu ugboro, ihe gị ga na-enweta na-agbago ịfụnụ ya na ọ na-adịkwu mma ka ị na-aga. So ọ bụrụ ma iwu onye ihe dị otu a na-agụ agụụ, bịawa sị m gị ụzọ gị, tinye aka na lemon button ahụ. Itinye aka na lemon button ahụ, itinye aka gị, tinye email gị, kwụọ $149 gị. Ihe eji akwụ $149 ka eme ga-asign coach onye ga-enyere gị aka na journey gị niile. Nwa ga-abụ coach gị, m ga-akpọ gị n'ekwentị m ga na ebe a, webụsaịtị m na ebe ifuru ebe a na-eme lemon button ebe ahụ, just type nye webụsaịtị m ebe ahụ nke nọ na dis onyonyo anụnwa, tinye afa gị, tinye email gị. Enwere mana si click here to join now. I wee kwụọ $149 gị ka enye gị coach na mentoring program ka ị soro n'ihe a na-eme. Aga m afụkwa gị n'ime onye nwa na-ege m ntị. Igbo kelenu.